mmiri dụrụ azụdụruo mmiri atakwana m azụ anwụchana asị m ndị okenye anwụchana ka enwe ndị ga n'aka ọkụ ụwa si bido ihe abụkwa n'ihe m gụrụ n'akwụkwọ nsọ mgbe ndị na ụmụntakịrị ụmụ Chukwu nọ na mkpagbu ekekere ụwa kpọrọ perikom ọzọ ọsị ya jee kpọpụta ndị nke m jee zọpụta ndị nke m jee kpọnata ndị nke m ka ịkpọna ha n'obodo nke nkwado ebe ahụ ọnwụ ike adịghị na ya ebe ahụ iri uju adịghị na ya ebe ahụ ihe ike adịghị na ihe niile achọghị adị n'obe aka ha na ihe niile nwere oge ya ugbu bụkwa n'oge nke m elu m webube ịzọgụ na ihe eme na-enyego okwe m mgbe ka mmere m okorobịa Chifiksi Okereke kpọkwuenu ụmụnna gị kpọkwuenu ụmụnne gị kpọkwuo ndị ọla obodo gị gwa ha na enyego okweghị mgbe nke gị onye nyere mgbenye ya ka olive na mgbe a nakwa ha abịa n'ụkwada ụmụnna solo n'oge ịṅụli ya ụmụnne solo n'oge ịka olive ọla obodo solo gị nwere aṅụli maka na enyego okweghị mgbe nke gị etu na-aṅụ m oweti n'ụwa akwa ma ndị anya n'otu ube solo ha wee ṅụlụ ego eriri eri ka eji amanụ dị mgbe o nweghị ihe ọza ga-eji chetenu na ụmụnna nwetụọ na-akụ n'elu ụwa ndị iro ga-akpara ụkwa ha wee naba enu m webube ịzọgụ na ihe eme enyego okwe m mgbe ka mmerewe okorobịa Chifiksi Okereke onye nabiri na ndị izu ọgụ Father of the next village oge nke me oge nke m oge nke me oge nke m onye nyere mgbenye ya ga olive mgbe nakwa ha bịa n'ụkwada ụmụnna solo n'oge ịṅụli ya ụmụnne solo n'oge ịka olive ọla obodo solo gị nwela aṅụli maka na enyego okwe gị mgbe gị merewe okorobịa Chief Innocent ụka anụ ọbata obi nke bụ na ndị nzọ Chairman Chief Executive Officer Abuja Land Matters kee maka chief okwu dịrị wee lebe omere ọha ibu iri mba na ụmụ awụ Igbo agbara ndị nwoke ebe ojide ọhịa kwuru ka a na-eme Ogbuefi Chinazọ Ezeunwara eke Japan o jere mkpapụta mmiri na Osina CEO Guinness Hotel Limited ndị ọma kee maka Chief Polycarp Dibia Deputy Commissioner of Police State CID Lokoja o metere ya bụrụ nke mbụ n'ụmụnne atọ ngụrụ Mbaise ekene ndụ maazị Onyekwere Bright Akpuobi eze Chinemere Ife nke mbụ na Casablanca CEO Brightway Hotels and Suites Casablanca Morocco odegwu na-emesi ife ike oji nkata ude agụ na Casablanca nwa ndị awa na Ugwuori ya maka Uju Ogbueri Chairman Aki Ododo Kenchis Integrated obere nwa Ogbueri Abogi nwa ketere ọka izu ọgụ na India na New Delhi kee maka maazị onye ejima nkwọ igwe nwe onwe na-atụ egwu uru ka na tupu ije ọhịa kwuru ka a na-eme Prince Oke Mbabike ọdụm dọgburu akụ nke mbụ n'ihu ọka igwe ndị ọma maazị Ostikoro Ebunudo odegwu ndị amabụ ikpe akapụta kee maka injinia Chinedu Ọkpareke nwa maazị Alexander Ọkpareke nwa ka Enugu Ọcha
Chief Sir Clement Onwasanya Ugobuzo na ndị Izọgụ ọkụ na-enye ihe n'ide atọ Grand Patron Aro Friends Club Madam Mendaline Onwasanya Agenda ụmụ agbara Matron Aro Friends Club of Nigeria Ike n'ọkụ ọkụ ọkụ o si mee Limited. Action! Esi enyi m n'aṅara, driver na-akwụ ụgbọ. Action nwoke dị mma, ana m arịta ụbọchị mụ na gị n'aṅara. Ọ bụ dị iche, ihe buru ka a na-eme. Ọ na-abụ ndị ndị ugo achakwe, maka ọ na-abụ gogbu ụzọ ya achake. N'ike nwayọọ bụ ije mana ọ yiri ọma ka ejiri aja aga n'ogwu my spiritual leader Reverend Father Onyedikachi oke ọma ihe dị mma dịrị gị egwu anaghị ata bụ obulu ụzọ Prince and Princess Louis Yukanu, Group Chairman, Lucan Oil and Gas and Co Limited, Oil Barrier Nigeria Limited, Blessed Law, Holy Company Limited, Gen Law International Limited, Akuzuroha, Nandi Zogo. Nwati Mereze na ihe n'Izọgụ anyị ekene gị Chief O.C. Martins Okereke ọbata obi na arọ ndị Izọgụ ọkpaka Izọgụ na ihe eme agadi ọkpagụ na-eche mba onye ọma Nze Cyril nwakwara Nnadike Ezenwa Obi Nyerugo nke mbụ na Atina etubi Izọgụ ngene Eze Nwaki na-emere ihe esiri gịnị gara mmiri Director Obito Invention Nigeria Limited ọ ka o siri mee
Ei, ọnwụ egbuone nze ka aka ezi iru ọma eze Chinedu Ogirichi ngwa Chinedu ụka na achịna ya dụba anyị n'ọnwụ na-eme akarị. Look, anaghị Ochukwu aka n'ihu ohuke ọhamadike na-arọ ndị Izọgụ Sio Uson Association Nigeria Limited onye ọma ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụsi ike ekwe na ha ekwe na-akụ n'obi eze nna m ọ bụ n'obi onye ka ekwe na-akụ na Izọgụ na ihe mere onye ndị dekata ụjọ na-eri anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya Izọgụ na ihe mere agha ndị aka ji ọkpọ bụ eziokwu Izọgụ na ihe mere agha ụmụada ihe unu enune m Izọgụ na ihe mere agha ọdụtara ji ori Izọgụ na ihe mere agha eme n'ebe anyị nọ ya eme n'ebe anyị nọ ya eme n'ebe anyị nọ ya anyị nwere nze nwa okoro ndị dekọtara ụjọ na-eri anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya Izọgụ na ihe mere agha obodo gbakọbanụ n'ụlọ akụkọ ibu nkume dị mma n'oru obodo gbakọbanụ n'ụlọ akụkọ onye na-atọ ekete ya ebu n'ero ma nje obodo gbakọbanụ ekete na-abụ ka ndị mbụ ji ejekwa ego dị ọrụ ugbo obodo gbakọbanụ elu na anya pati ji n'ọka na nkụ n'ọbọ akwụghị ojije dịke nso ụzọ nọtara ya n'ọgụ ijiji ekele nji kweri ya doka bụ ọkụ dakụ dike Chairman na-ebi ihe Obudu branch mụ na Geoffrey Azubike Secretary Maazị Skel ihe okeke mma nwoke bụ ego Vice Chairman ajụjụ eji Maazị Alexander Udagbara isi abaghị n'ala Treasurer ebi ihe Obudu branch eze bi n'ikpe n'otu onu nọ nakwa bụla aja nwoke mara mma ebi n'ikpe n'otu onu na eze bi n'ikpe n'otu onu mgbe ahụ ọ bụrụ eze amaghị ede na ịnụta nkọrọ eze nnu nkọrọ eze ka ọ bụrụ na eze agwagwa anụmanụ ị na-akpara nka mgbannu jebe ị na-akpara nka mbinye n'ikpe nọ bụrụ mgbaburu ọgụ gbannu jebe kwa ị n'otu onu ịgba n'otu aka ịnụ n'onu na-abụ ịgba n'aka na-abụ ị mara ihe ije ebe eze bi n'ikpe n'otu onu Chineke m sọsọ gị bụ ebe ndabere m Chineke sọsọ gị bụ ebe ndabere m Chineke bịa za m Chineke m sọsọ gị bụ ebe ndabere m Chineke sọsọ gị bụ ebe ndabere m Chineke bịa za m Chineke m sọsọ gị bụ ebe ndabere m Chineke
sọsọ gị bụ ebe ndabere m Chineke sọsọ gị bụ ebe ndabere m Chineke sọsọ gị bụ ebe ndabere m Chineke bịa za m ekene dịrị gị Chukwu okike nna anyị gị nwa bụ isi ihe niile nke anyị na-eme Chukwu okike nna anyị gị kere nwoke kee nwaanyị ka enu ka ana ka eke ka orie ka afọ ka nkwọ gị kere ụzọ ka ọhịa gị kere mmiri na ọkụ gị kekwara ụtụtụ na ehihie na abalị gị kere ihe niile dị n'ụwa site n'ike okwu ọnụ gị nke ọ bụla isi ya dịrị ya adịrị n'ikpeazụ i wee kee mmadụ na oyiyi nke gị wee fụkwasị ya ụfụrụ nke ndụ n'ime ya gị nwa bụ Chukwu okike nna anyị ochie gị nyere onye ọbụla ekere aka ya n'ofu n'ofu Chukwu okike nna anyị ịbụ mmụọ ị nwere mbido ị nwere ọkwa njedebe ịbụ otebụl ụwa nke ife niile ị n'ọzọ ebe niile ị na-afụzi ife niile na-eme n'ụwa ịmazikwara ife niile anyị na-eme n'ụwa ọ bụrụgodị ilulu anyị bụ n'uche ana m asị otito dịrị gị n'ihi na ịbụ chi kachasị chi niile omenala ka ọ bụ mbuni elu ugwu na nsọpụrụ dịrị gị n'ihi na ịbụ chi kachasị chi niile ụmụ Igbo onye ọbụla marakwa mara na agadi nwoke na agadi nwaanyị ji mkpara na-eme ndị mmụọ ihe ọchị ya matakwa na ọchị ndị mmụọ bụ ọnwụ maka na akpati ozu dị mma iji enye onye n'ụlọ ụka kama na ọ bụ onye ga-azụ ya ma ọ bụrụ na erebe ya na harvest aka obel goingoingoingo nọmba 1 ọ bụ onye ga-ekwe ebe akpati ozu ala na be ya onweghị onye ọ bụ okpukperechi nke Chukwu jiri aka ya tinyere anyị bụ mmadụ aja nwoke mara mma ebi n'ikpe n'otu olu na eze biri ikpe n'otu olu mgbe ahụ ọ bụrụ eze amaghị na ịnụta nkọrọ eze nnu nkọrọ eze ka ọ bụrụ na eze agwagwa anụmanụ ị na-akpara nka mgbannu jebe ị na-akparụ nka mbinye n'ibe nọ bụrụ mgbaburu ọgụ gbannu jebe kwa ị n'otu olu ịgba n'otu aka ịnụ n'olu na-abụ ịgba n'aka na-abụ ị mara ihe ije eze bi n'ikpe n'otu olu mana maazị John ọnwụ na-eme ụzọ mmiri a na-eji eji financial secretary PO Rachel Ogbonya Nwebile Alphonsus Obiọha assistant secretary Christian Chukwu Iron Tanker chief secretary APO obere nwa na-eji agụ Executive Ogbonya Nwebile na ije ebe a na-adị mma Naijiria na ije ebe n'ọkụ ya bụ onye kwuyo ya sowe ya okorobịa otote nnu mere mgbe ya eze bi n'ikpe n'otu olu Maazị Silvester Okeke Majamaịka Provost Maazị Nwankwo Okeke Ọsọndụ Maazị Silvester Okeke Sekadiala Thank you.
karụ ọ kanụ mee mana otu mkpọ ji ọnwụ na-eme